Daalụnụ, ndị ọma na-ege ntị. Ekene m onye ukwu, kene onye nta. A sị m ka m jiri ohere a wee zigalụ Maazị Nnamdi Kanu happy birthday message. Ikuku a na-afụ anya, ofu mba je na-eme offload. Happy birthday to ikuku a na-afụ anya. Happy birthday to ofu mba je na-eme offload. Happy birthday to the Lion of Africa. Happy birthday to my liberator. Happy birthday to ofu ofu anya ji isi ụgwọ. Happy birthday to ofu onye na-asụ na abịala. Happy birthday to Maazị Nnamdi Okwu Kanu, the ikuku a na-afụ anya, the name that destroyed the zoo. Wee na-ekwubi okwu n'isi gị n'ụbọchị nke tata, wee na-ekpe ekpere, wee na-asị, dịka tata m bụ ụbọchị a na-echeta ọmụmụ Maazị Nnamdi Kanu, a sị m na ogologo ndụ na-arụ isi ike ga-abụ nke gị. Ihe ọbụla itinyere aka ga-abụ ọganiru, ọganiru. Igbuo n'aka nri, ihe ọma. Igbuo n'aka ekpe, ihe ọma. Igbuo n'iru, ihe ọma. Igbuo n'azụ, ihe ọma. Igbuo n'ala, ihe ọma. Igbuo n'elu, ihe ọma. Ọpụpụ gị na mbata gị ga-abụ ihe ọma, ihe ọma. Ị ga-adị ka echi, maka na echi ada agwụ agwụ. Ị ga-adị ka isi mmiri, maka na isi mmiri ada ata ata. Onye ọbụla si n'ọgụnwa bụ problem, onwe nsogbu onye ahụ ama agụchanata. Onye ọbụla afọ gị wee bebe anya mmiri ama akọchanata na ezinụlọ ya. Ana m ekwubi okwu n'isi maazị n'ụbọchị nke tata, wee na-asị ka tata bụ ụbọchị na-echeta ọmụmụ gị, a sị m nrịanrịa ọbụla nke ndị iro ntinye n'ime gị, ana m emebi ha ncha niile, wee sị na ị ga-apụta with greater health, ị ga-apụta more stronger, and na ị ga-apụta with Biafran flag. Ana m ayọ Chukwu Okike Abịama, ife niile nke ibu n'obi iji wee ị ga-eme achieve na this your life, onweghọ nke ga-efunarị gị. Ị ga-adị ndụ wee restore anyị Biafra. Ị ga-adị ndụ wee lead anyị to the Biafran land. Onye ọbụla nsị na ịma restore anyị Biafra, nna, ka onye ahụ were anazelu mmiri. Onye ọbụla nke tiri aka n'obi si na ya ma adịcha na nta ndụ ka ọhamadike, the lion himself, restore anyị Biafra, ọ na ya ga-emebi afa gị, ọ na ya ga-emebi your reputation. Nna, ana m asị, ebe ọbụla ha nọ wee chee ya, ka ha were anazelu mmiri, ka ikuku megide ha, ka anwụ na-acha acha megide ha, ka ọnwa tigide ha, ka ana megide ha, ka mmiri megide ha, ka ọkụ megide ha. Onye ọbụla nke kpalụ gị nkata ọjọọ, nna, onye ahụ ma fụchanata ihe ọma. Nna, wee na-ekwubi okwu n'ụbọchị nke tata, sị ka tata m bụ ụbọchị a na-echeta ọmụmụ onye ndu Maazị Nnamdi Kanu, ana m asị na this celebration ga-elead anyị to Biafra restoration. Ncheta ọmụmụ ọzọ ege ị ga-eme, ịma amie dịka onye na-azọ nzọ nwere onwe, ị ga-eme ya dịka onye zọtagolu Biafra. Ị ga-enweta your next birthday ga-abụ in Biafra land, not as a freedom fighter, but as a man who have restored the Biafra nation. You will not celebrate your next birthday in exile, nor incarceration, nor in DSS custody or in prison, but you will celebrate it as a free man in Biafra land. Ọ na mkpere ka ọ ga-adị. Nna m, wee na-ayọ ogologo ndụ na arụ isi ike na ezinụlọ Maazị Nnamdi Kanu, n'ebe nwunye ya nọ, n'ebe ụmụ ya nọ. Ogologo ndụ na arụ isi ike, ha ma nwụchu. Ha ga-adị ka echi, maka na echi ada agwụ agwụ. Ha ga-adị ka isi mmiri, maka na isi mmiri adịghị ata ata. Nna, ana m ekpebi nke a wee sị na ị ga-eme ya. Asị m happy birthday to ikuku a na-afụ anya in the person of Maazị Nnamdi Okwu Kanu, nwanne Kenyi Ọhamadike, one of Biafra. Ị ga-adịrịrị ndụ wee nwetara anyị Biafra na arụ isi ike. Ọ na mkpere ka ọ ga-adị n'Eke, ọ na ka ọ ga-adị n'Orie, ọ na ka ọ ga-adị n'Afọ, ọ na ka ọ ga-adị na Nkwọ. Ise, ise, ise. Happy birthday once again, ikuku a na-afụ anya. Biafrans and the lovers of freedom, please join me to wish Maazị Nnamdi Kanu, the leader of the Indigenous People of Biafra, a happy birthday and say a word of prayer for him. All must hear Biafra. Happy birthday, Maazị Nnamdi Kanu. Happy birthday, Nwanne Kenyi. Happy birthday, the Lion of Africa. Happy birthday, Ohamadike. Happy birthday, the liberator of the black race. Happy birthday, the man that opened the eyes of black man. Happy birthday to one and only Savior. Holy, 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 Nnamdi Kanu is another Savior. Holy, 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 Nnamdi Kanu is another Savior. Happy birthday once again. Happy birthday, Maazị Nnamdi Kanu. We celebrate you, and Chukwu Okike Abiama will be with you. Ise, ise, ise.